Bidonu kuba. Anyabiago, anyabiago ikele Chukwu. Anyabiago Chineke nna. Anyabiago umugabiago. Anyabiago nekayo. Anyabiago Chineke nna. Anyabiago umugabiago. Anyabiago nekayo. Anyabiago Chineke nna kubaka. Anyabiago umugabiago. Ekele Chineke. Onye na-eme mma kwene egwu ekele dịrị nsọ onye na-eme mma kpọọ na-akụ aka ekele ya otito ya ekele kaibunya hageno onye na-eme mma ibu Chukwu kaibunya hagena akwaka ya kwa n'aka kaibunya hageno onye na-eme mma ibu Chukwu kaibunya hageno nwa na-ebe n'akwa gaa azụ sekpulana na gị na Chukwu adụrọ n'uru sekpulana na gị na Chukwu adụrọ n'ọgbọ Adaobi bido ekpele amen nna anyị nọ n'eluigwe ka otobi afa gị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe nye anyị tata nri nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị dịka anyị gbaghara ndị mmehie ekwena ka ekwenye na nna anyị nna zọpụta anyị. Amen.
ngwa kene Chukwu ihe onye mgbagha njọ ihe onye ịchọ Chukwu teme maka enweghị n'ime tumma Chukwu biko mee ka anyị ụlọ ọfụma tete ọfụma Chukwu teme maka coronavirus ọbịakwute tu anyị nyere ndụ anyị ma nyere ndụ anyị lọ nyere ndụ nọ na famili anyị nyere ndụ niile bụ ubi afọ nyere ndụ niile na-eme ọfụma Chukwu biko mee ka coronavirus na ka ọ fụọ ka o jere n'ọbịa ka ọ fụọ ka o jere ebe ọzọ Chukwu biko mee ka ihe ayọgodi n'ihe mgbaghalị wee yọbazie n'iwe yọgodi ihe mgbaghalị Chukwu biko Chukwu ndo maka ebe niile sebulana maka ihe jọrọ njọ anyị sebulana papa ndo maka ebe niile anyị mejọrọ njọ Chukwu biko gbaghara anyị na-ekwene ka anyị na-emezi ihe jọrọ njọ Chukwu biko ikwere ka anyị mee ihe jọrọ njọ ka anyị na-eme ihe nwere mma kozie Daddy kozie Mommy kozie Adaobi Obinna nye na Chidike nye na Ebube nye na onye ọbụla bụ Biafra nye na onye ọbụla na-eme ọfụma na-follow commandments of Chukwu biko mee ka Biafra ka Biafra dị restored ka anyị nwee peace ka anyị nwee freedom ndị niile achọrọ Biafra Chukwu biko ka gbuo atụmatụ ndụ ajọ mmadụ ka gbuo sụle na aka na atụmatụ ndụ ajọ mmadụ nọrọ ọfụma atụmatụ ndụ ajọ mmadụ ka gbuo atụmatụ ndụ ajọ mmadụ ka gbuo ebe niile ebe nọ na-agba izuzu na-eme mitin na-agbakọ ka ha megide ụmụ Chineke maọbụ ka emegide ụmụ Biafra Chineke nna tinyeliwe ọgba-aghara Holy Ghost fire Holy Ghost fire Holy Ghost fire onye ọbụla na-eche ka o megide mmadụ ibi back to sender sebulana bụ na Chukwu adụrọ n'ụlọ ị na-adaghalị ebe a na-ekpe ekpere onye ọbụla na-eche ajọ iwe ka o megide mmadụ ibi back to sender back to sender ebe ọ na ndị ajọ mmadụ gbakọ na-eme mitin ka ha megide ụmụ Chukwu Chineke skata n'afa Jesu amen anyị lala ụlọ ọfụma tete ọfụma ihe ọbụla onye na-eche bụ ezigbo ihe ya bịalịa ma nke ọ na-eche bụ ajọ ihe ikwene ka ọ bịalị ọ na-eche bụ ajọ ihe ka o mee mmadụ ikwene ka o mee mmadụ kama mee ka ị wereriri enye 100 fools n'afa Jesu amen anyị ekpechege anyị ekpechege anyị ekpechege ekpele ahapụla n'aka blọkroz anyị ekpechege ekpe n'afa Nna Nwa Nsọ ụta n'ụtụtụ ị na-ejere Chineke ozi pụta n'abalị ị na-ejere kụwa aka ozi were ụlọ ị na-ejere Chineke bịa pụọ ekpere anyị ọ bụrụ unu na-anabago unu nọ dị mma onye ọbụla na-arụ udo ọbasi nọ n'igwe chenti na-ekpere anyị afụfụ anyị na-ata Chukwu ga-akwụghachi ụgwọ ya nye m aka gị ezigbo nwanne nye m aka gị ezigbo nwanne m nye m kwewane na onye ọbụla nye m aka gị ezigbo nwanne m nye m aka gị ezigbo nwanne m nye m abụkwa m onye njọ Chineke mee na-ekwu na okwu abụkwa m onye njọ Chineke meelu m ebere abụkwa m onye njọ Chineke meelu abụnụ m onye njọ abụkwa m onye njọ hey abụkwa m onye njọ n'ụwa abụkwa na-akụ aka hey abụkwa m onye njọ n'ụwa
abụkwa m onye njọ hey abụkwa m onye njọ n'ụwa abụkwa m onye njọ hey n'ụwa bifo anyị mechie ka anyị kwukwo okwu maka akwụkwọ nwanne anyị bụ Ụzọchukwu Timothy Israel. Adaobi onwe ihe ma ị ga-ekwu maka akwụkwọ ka ihe ọ bụkwa ka ihe ọ bụ papa nnekwu o nwere ihe mmadụ mee gị ije osu na decide ya ndụ na-enye anyị nsogbu o nwere ihe mmadụ mee gị papa nnekwu ndị nwe mmadụ na ndị nwe ekenyekwa m unu na akwụkwọ ọnụnwa anyị na-ekwukwa okwu mgbe niile ngwa bịa ka m kwuru akwụkwọ a kpọrọ Truth Behind the Nation Biafra, written by our brother Ụzọchukwu Timothy Israel. Ka m na-anụ na onye ahụ bụ Ejike na-akọtọ akwụkwọ si na onye Hausa Fulani delie Ejike nke na Australia si ndị be anyị egozi n'akwụkwọ pa wee bulie ebuchighelu nwanne anyị nwoke ahụ si ya ka ọ tabazia maka na ọ bụ onye Fulani. Ndị be anyị asị ma ọ na-eme mba ọma mmekwa unu ekwekwane ka ume gobe na akwụkwọ goolu na ụmụ unu ọ ya abalị anyị ulu dị mma maka na akwụkwọ na-akụzi ihe mgbe niile ụmụ m na-agụ ya na-amụta ihe gbasara histri anyị. Unu ya egokwa akwụkwọ ekwensu ọ ga-emelu unu n'agha si mba ana m ekwu okwu si mba Nwachukwu si mba unu ekwenekwe ka ekwensu meli unu abịakwala ịgba mgba ewee si na akwụkwọ bụ akwụkwọ onye Fulani dị ka onye Fulani si wee dee akwụkwọ mba onye